Just imagine, this is the road. This road is not up to 6 months. Look at it. Look at it. Up to 6 months. This road is not up to 6 months. For people celebrating Ben Carlo, Honorable Ben Carlo, look at it. This road is not up to 6 months. Look at the gutter. Just imagine this thing. Not up to 6 months. Look at it. Tomorrow you people will say you do road for Ozitem. Is this thing road? Please, Governor Otti, come and do road for us. We need a road. We need a better road construction in Ozitem. Look at it. Is this a road? Look at the gutter. Not up to 6 months. Look at it. In Ozitem, Muranya Biniko. Can't feed the civil choir. Yes, we appreciate it. You know, I game is bozo. Abu Guru Sinki Cinema, West Loza. Here the game, look at. About here 2 times. Mini Juania on the Puria Lilo. Vukota relay here, Aquasi Yarenka, Vueleko. Anala here, maybe me do something that here I was saying, I get TVS day, Chimonia, look at Gota. 18 Konya half is here. Look at it. Just imagine. This is not road. Governor Otti, please come for our rescue. Come to it, and we need you here. We need Governor Otti to come for our rescue. Come and rescue us. We don't have a good road. This is not road. In less than 6 months, all this thing, flood will pull everything out. Please. This is not road. I'm telling you honestly. This is not road. Even though yes, like Lord, it is smooth. But I don't know many now. When you want to do road. Not to do political road. Well, this is a political road and it is not good for us. Thank you. For that video, yes, that video has been going around trending. On a trending massively. On a Zokahia. Can you mean signal on a Zokahia? The man only lose with the same person, but I'm with a video. There will a video. There will all audios. Alex Otello, we campaign in Abia State. Okay, loser. That was the man up naturally put for Abia State governorship. Or contest against Alex Otti. Okay, APC. Ne uzo nya ni ikpa azololo uzo. Hana say no uzo no. This guy. Okay, for that guy could that video. That guy need EGD and no. You go new for hero the mama. Hero Juru with all doors. Kota. Because na ina choka ndị mmadụ imago ka abịa support wage to elu no ọchịchị mana nke unu mere eme is there is no record of you guys doing well for the people. How then do you want the people to support you? Kedu ka isi chozi aka ndị mmadụ si wee eme gịnị nyere gị aka unu na-apụta for election mana nke unu mere eme na n'efu na ụzọ mmadụ lo si ka o butere ndị be ha na ụzọ onye mmadụ lo. You just so sad that now, and also a thing of joy that no onye megide mecha choose in example. I will Alex Otti in your example. Alex Otti the too quiet is a God fearing because do kedu no onye bụ vice governor of Abia State. Kedu no onye bụ vice governor of Abia State, because I have not heard from him lately. Amaro mo bo nwoke mo bo nwaanyị amaro de mafia. Okuno foka malisi imeti ihe ọma ime can overshadow something. Ihe ọma ime can overshadow anybody. Imeti ihe ọjọọ ime can overshadow anybody. Just like Tinubu na vice here. Of lately I found a vice Tinubu in anything, in any function. He doesn't speak, he doesn't do anything. He had a mwaka haneli ego politics haneli. Nigerians are banketing. Shetima apota anemi honeme and always in this country now. Tinubu, Sheyi na mama Bondina was in a poster for election. We now is the vice president. Does it mean that no Sheyi na role vice president in alone in Nigeria?
But that is not why I am here to commend the people of Abia State. Jisi n'ike unu na-ekwupụta nke bụ eziokwu. Jisi n'ike ka unu mee gịnị, ka unu aghapụ na ọkụ amụnyere unu n'aka ka ọnyụa. Ọ bụrụ na enye unu na Abia State mgbe Abia State nọ n'ime darkness, wefuzie Abia State kịta, you will love the transformation, you will love the beauty, you will love everything niile Alex Otti na-eme ka gịnị ka na obodo ya wee dị mma. Kịta ị na-achọ contest, mana ụzọ ịlụrụ gbawara agbawa, ụzọ ịlụrụ ụzọ yanga na mụrụ na ndị lụrụ ụzọ ahụ kwụkwa ahụ ụgwọ ọrụ. Ụzọ na-alụrụ some of the 11th road and 11th accomplishment of Alex Otti. Olu ya na size, olu ya na length, olu ya na quality. Mana alụkwanụ nke obodo ya esi sitere gị no. Mgbe ka eji efo contract award for sitting na alụ primary health care ke na alụ primary school. Abandon so signboard to show that you guys commissioned it. So ị ga-ewetakwanụ for that project to go on kezi ebe ọ dị. The same you in a House of Assembly, House of Representative, in a Goloha law, and I say that and this thing in a pass into law, and I go digest here. In a page 1, law number 1, number 2, number 3. Still, you the mother you are busy na ko here na pam na agolo na aga. Okay, yes, it's in the obodo. Okay, yes, it's in the obodo. Obodo no obodo aghụghọ. Ọ bụrụ na ọ bụrụ aghụghọ na Nigeria mbụ aghụghọ, why can't you everybody vote ebe ọ nọ? Ị bụrụ onye Abia State, ịtụkwa gị n'ọlụ London tụọ vote. Ị bụrụ onye Imo State, ọsụkwa gị n'ọlụ Burkina Faso tụọ vote. Eme ya ọ dị mma, in as much as you can present your state of origin ebe isi wee pụta. You are free to vote anywhere. Mana nke I decided to cage everybody. Still, ihe nwa n'ụlọ nwa n'ụnụ na pass, o nwere nke unu mete nwunye ya, ije aba dị mma, ịnata dị mma. So I'm still begging ndị Abia State dododo, ọ bụrụ na hapụla anyị Alex Otti ka ọ bata n'ọnụ small bịa lụtụrụ anyị ọrụ na Anambra State, because onye kwucha vidio sịrị na ọ bụrụ anyị akpọ Alex Otti ka ọ bịa lụọ ọrụ ha ụzọ. Biko ọ bụrụ na hapụtala anyị Alex Otti ka ọ bịa na bịa chia na Anambra by ogodo force of over 1 year or 2 years. We will be glad at least Soludo volunteer 2 years in Ankia. Came state swap. Kasoludo Nata Abia State. Baby I chatunu for 2 years. Kale so teach take a for 2 years. At least in 8 years. Ale so te achianu for 6 years. The name 8 years Anambra State. Ale so te achia for 2 years. I will is there 2 years in Anambra State we compare 6 years Soludo Chilai. Kamalebe ya kalayam. Biko no do kan mu akuyokwe oburo sos na bia alụ n'ụzọ na bia chiala ya Anambra State, if not for anything for that record of na bia chiala ya Anambra State. When mgbe na-akpaghe na social media wherefor mgbe declare Alex Otti winner of election, when I show Mago Kobia money we na Magonado, he was there on that seat, he was so calm. He knows that this is where the journey starts. He knows that this is where the journey starts. He knows really well that this is where the journey starts. So Igbo Abia State is be here na mass support to Alex Otti. Ko chia na chituno ma. Ko de one.